abụkwana onye nganga mgbe na mgbapụ na maka na mgbe ụfọdụ ga-ahụ mmadụ were ọnọdụ niile wee na akpa nganga ọ dabaghị adaba ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Kedu ka ị mere, kedu ka o si ada n'ogbe gị? Mana nwoke na-asị ya gaziri gị bụ nwa afọ Igbo, ezigbo nwa afọ Igbo, maka na Igbo Chineke ekechala ndị Igbo wee gọzie ndị Igbo n'ụzọ pụrụ iche. Abụ nwanne nke gị Chibuike Ọhazuru Memazị Igbo. Awụchala m tata wee bụrụ n'abalị nke ikpeazụ n'ime ọnwa Ọktoba. Ekele dịrị Chineke anyị, ifugono ka ndụ anyị si wee too ogologo. Anyị abụrụ ndị achọrọ achọ. Ịmara nke a bụ ekpere mkpere si na ọnwa Ọktoba ndụ anyị ga-eto eto, ihe akụ na ihe nwe anyị ọ ga-eto eto. Ekele dịrị Chineke anyị na ọ nụkwaziri ya bụ ayịyọ nke anyị yọrọ ya. Ndị mma, aga m agụpụtara gị ihe m na gị ga-eji wee nọrọ ya na nke tata. Nsọ ọnụ n'okwu ugbu a anyị ga-abanye n'oge isi akọ dị n'akwụkwọ akọ ala anyị nke a gacha ọnọdụ nleba anya gba nke ikpeazụ ya n'ime ọnwa Ọktoba. Ọktoba na-eto eto, ọ na-eto eto, Ọktoba na-eto eto, ọ na-eto eto, o tochakwala wee lawa, anyị nọrọkwakwa a na-aka n'iru. Igbo bụ Igbo mma mmanụ, anyị na-echata azụ. Ma ọ bụrụ taa ka m ga-esi wee nabatazi gị kpọmkwem n'oge isi akọ dị n'akwụkwọ aka ala anyị nke tata, agba nke ikpeazụ ya n'ime ọnwa Ọktoba n'afọ 2023. Jee n'iru akwụkwọ YouTube ị ga-afụ m iru na iru ebe ahụ ị ga-ahụ Maazị Chibuike. Ekpu m nke na-acha mmemme n'isi, yirikwa nke na-acha mmemme na-arụ, agwara ya oji oji. Iru ebe ahụ ị ga-ahụ m anya nke ọma, binyere anya ka ịhụnanya, tụsawara anyị ozi a ka ọ na-ejezu ebe o kwesịrị ijezu. Ọ dị mma ka mmalite n'akwụkwọ akọ nke Punch dịka ọ dabatara ebe a ugbu a. Kano, political solution still possible, says a Southeast governors. Kano, political solution still possible, says Southeast governors. Maka ịtọhapụ Nnamdi Kanu, ịgbaso ụkpụrụ ndọrọndọrọ ọchịchị iji wee tọhapụ ya, ọ ka kwekwara omume ka ndị gọvanọ niile e nwere na ndịda ala Igbo kwuru. Nke a na-abịa dịka ha nọrọ ụnyaahụ na steeti Enugu wee nwee nzukọ ọtụrụkọ ha ma bụrụ ebe ha nọ wee tigasị ọnụ n'okwu ndị metụtara ala Igbo. Gbara jebe n'akwụkwọ akọ nke Punch ị ga-agụta ya nke ọma. Ịtọhapụ Maazị Nnamdi Kanu, ịgbaso ụkpụrụ ndọrọndọrọ ọchịchị ga-ekwe omume ka ndị gọvanọ enwe n'ala Igbo na-ekwu. I approved NAIRA note redesign, Buhari. I approved NAIRA note redesign, Buhari. Akwadoro m ka ebigharịa akwụkwọ ego naira nke ala Nigeria, Buhari na-ekwu nke a. Akwadoro m ka ebigharịa akwụkwọ ego naira ka Buhari na-ekwu. Nke na-abịa dịka aka onye isi n'ụlọ ọrụ ọba akụ ala Nigeria CBN bụ Godwin Emefiele nọ n'ime izuụka gara aga wee kwupụta na a ga-emegharị akwụkwọ ego naira, mana minista na-ahụ maka ego bụ otu ya bụ nwaanyị nke nọ n'isi nke ministri na-ahụ maka ego nọrọ wee na-ekwu na ya amaghịkwa anya ihe a Emefiele na-ekwu. Buhari pụtazie na nke tata wee sị na ọ kwadoro ka emebe ya bụ ihe. Wike knocks Ayu, says party chairman ungrateful. Wike akụsuola Ayu, onye isi oche otu ndọrọndọrọ PDP, wee na-ekwu na ya bụ nwoke ihe ọma na-asa ya afọ. Amara m ihe mere o ji wee na-ekwu nke a, mana gbara jebe n'akwụkwọ akọ nke Punch ị ga-agụta ya nke ọma. Dịka nna apụ n'akwụkwọ akọ nke Punch ugbu a, akwụkwọ akụkọ nke Daily Post wee bụrụ nke dahepụrụ. Aga m na-agụpụtara gị ya n'ikem n'ikem. N'akwụkwọ akụkọ nke Daily Post ka nọ ugbu a. Insecurity Southeast under siege, governors cry to Buhari, rest Ebubago.
ọnọdụ enweghị nchekwa nke buru oche wee nọdụ n'ala Igbo, ndị gọvanọ enwere na ndịda ala Igbo wee na-ekwuo na ala Igbo bụzi nke nọ n'ọnọdụ gbata nyere m aka wee tikwee Buhari mkpuo ka ọ gbatara ha ọsọ enyemaka, dịka a na-ekwu na ebubago ka ga-adịgodi n'akụkụ. Jee gote ya nke ọma n'akwụkwọ akụkọ nke Daily Post. Ọnọdụ enweghị nchekwa ala Igbo nọ n'ihe mmekparụ ka ndị gọvanọ enwere n'ala Igbo na-ekwu wee tikwee Buhari mkpu ka ọ gbatara ha ọsọ enyemaka wee sigodu ka ebubago dịrị n'akụkụ. 13 passengers burnt to death in Enugu road accident. Ọ dịkwa egwu na tata ka anyị nwetara ozi na mmadụ 13 abụrụla ndị ọkụ gbapịara pee chai dịka ha zutere ihe mberede okporo ụzọ na steeti Enugu n'ụtụtụ tata. Nke a na-eme n'ebe ahụ a maara amara na steeti Enugu, ebe a na-akpọ Four Corners. Ebe ahụ ka mmadụ 13 nọrọ wee zute ọnwụ ntụmadụ ha bụrụzi ndị ọkụ gbagbụnyere anya chai. 2023, Chidoka denies being commissioned to lead attack on Peter Obi. Ntụliaka elu afọ 2023, Osita Chidoka agọla ụkwụ n'aka ya wee na-ekwu na enwekwa mgbe ejiri wee gobie ya ka ọ na-ebuso maazị Peter Obi agha. Chidoka agọla ụkwụ n'aka ya wee na-ekwu na enwekwa mgbe eji wee gobie ya ka ọ na-ebuso maazị Peter Obi agha maka ntụliaka elu afọ 2023. Herdsmen killings, coalition slams Anyi for keeping mum over recovered 36 dead bodies. Mkpamkpa ndị ọchịehi na-egbu mmadụ na-akpa na Benue. Otu jikọrọ onwe ha ọnụ na mpaghara Benue steeti akụsuola Ayu, onye isi oche otu ndọrọndọrọ PDP, maka nkịtị ahụ ọ gbachitere n'agbanyeghị na enwetara ozu mmadụ 36 na nso nso a na Benue. Ọ dị egwu. Akwụkwọ akụkọ nke Daily Post ka nwere ọtụtụ akụkọ dị iche iche. President Buhari expresses sadness as India bridge collapse, claims 141 lives. Onye isi ala anyị bụ President Muhammadu Buhari ka a na-ekwu na o buzi anya mmiri na-aba n'anya wee na-akwa akwa dịka mmadụ 141 mmadụ nwụrụ anya pee dịka ya bụ akwa ngafe bridge nọchara na India wee dakpọ chaya. Ka dị mwute ịpụ echejela m ọkụ a. President Muhammadu Buhari ka a na-ekwu na ọ na-akwazi akwa ka ọ dị ugbu a dịka mmadụ 141 nwụrụ anya dịka akwa ngafe dakpọchara na India. Abuja terror alert, stop releasing terrorists, Huriwa tells Buhari. Dịka a na-enweta ihe iyi egwu na ndị osochiegbu nwere ike ịkwasị obodo na Abuja, otu Huriwa wee na-agwa Buhari ka ọ kwụsị ị na-atọhapụ ndị ekperime. Jegute ya nke ọma. Kwụsị ịtọhapụ ndị ekperime ka Huriwa gwara Buhari o. Nke a na-abịa dịka a na-enweta ozi a na-anụ kepukepu na ndị osochiegbu nwere ike ịkwasị igbodo mgbe eti aka na Abuja o. Kamgbe ime izu ụka gara aga ka anyị na-enweta ozi ya. Vanguard. N'akwụkwọ akụkọ nke Vanguard ka akụkọ nke asị wadabata ugbu a. 2023, stop interfering in judiciary, CJN warns politicians. 2023, stop interfering in judiciary, CJN warns politicians. Ntụliaka elu afọ 2023, kwụsịnụ itinye aka n'ụkpụrụ ikpe nkwụmọtọ ala anyị, ka onye Chief Justice nke ala Nigeria na-adọ ndị na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị aka na ntị.
2023 kwụsị na itinye aka na ikpe nkwụmọtọ okwu metụtara ikpe nkwụmọtọ ala Nigeria. CJN na-agwa ndị na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị. Ọ dị mma. Nke a dabatakwara ozugbo n'akwụkwọ akụkọ nke Vanguard. Man arrested for intentionally infecting women with HIV in US. Nwoke aka ugbu a dịka ọ kpachara anya nnọọ wee na-ekesa nje HIV nye ụmụ nwanyị ndị nwere na mba US. Ọ dị egwu. Akparago otu nwoke aka ugbu a o. Gịnị ka ọ na-eme? Ọ na-ekesara ụmụ nwanyị enwere na mba US nje HIV. Fuel scarcity may worsen as NUPENG issues November 6 strike notice. Enwere ike inwe ụkọ mmanụ petrol dịka otu NUPENG na-ekwu nnọọ na malite na abalị 6 nke ọnwa Nọvemba na ha ga-abagide abụbụ ọrụ. NUPENG pụtara National Union of Petroleum Exporting National Union of Petroleum and National Gas Union. Ndị mmadụ egwute ya nke ọma n'akwụkwọ akụkọ nke Vanguard. Correctional Service dismisses 9 officers, retires 25 others for misconduct. Ụlọ ọrụ mkpọrọ ala Nigeria ka a na-ekwu na ha achụọla ndị ọrụ ha mmadụ 9 n'ọrụ ugbu a, wee nyekwazi mmadụ 25 akwụkwọ laa ezumike nka ozugbo maka ịkpa agwa adabaghị adaba. Ọ dị mma o. Ụlọ ọrụ mkpọrọ ala Nigeria achụọla mmadụ 9 ndị ọrụ ha o, ma nye mmadụ 25 akwụkwọ laa ezumike nka ozugbo dịka na-ebo ndị ebubo na ha kpara agwa adabaghị adaba. Holy Bible in 27 Nigerian languages. BSN unveils fully translated Bible in Okun. A na-ekwu na akwụkwọ nsọ bụ Bible ka a na-ekwu ugbu a na atụgharịala ya n'asụsụ Nigeria dị 27 dịka otu Bible Society of Nigeria na-ekwu nọ na atụgharịala ya n'asụsụ ndị Okun. Gbara jebe ka ị ga-agụta ya nke ọma. The Nation ada epule ugbu a. Akwụkwọ akụkọ nke Nation nwere ọtụtụ akụkọ bụ wee bata na nke tata. Woman reportedly killed tenant, throws body inside well. Nke a wee na-ekwu na otu nwaanyị ka a na-ekwu ugbu a na ọ nọrọgo wee gbue otu nwoke bi n'ụlọ ya wee werezi ozu ya wee tụnye n'ime olulu mmiri well. Akụkọ na-akọ na otu nwaanyị na steeti Ondo onye gbara afọ 55 ejirigo okeri ọnwụọ poison wee dula otu nwoke bi na be ya ala mmụọ n'ike wee burukwazi ozu ya nnọọ wee tụbanye n'ime olulu mmiri well. Amara m ihe na-esere ha na-abụ mana jee ka ịgụta ya nke ọma n'akwụkwọ coordination. N'otu akwụkwọ coordination ka nke a si wee debata ugbu a, confusion over alleged removal of corpses parts in Ibadan hospital. Confusion over alleged removal of corpses parts in Ibadan hospital. Nke wee na-ekwu na enwego ihe dịka ọnọdụ ọgbaghara dịka a na-ebe ebubo na otu ụlọ ọgwụ nọ na Ibadan na-eme ọ bụrụ na mmadụ nwụọ n'ụlọ ọgwụ ha ebere onye dị otu a otu akụkụ ahụ ya nke ọzọ. Kedu ihe eji eme? Chibuike hazuru m amara m o.
Jackie Gutaka and Common Coordination. Soludo confronts burden of change in Anambra. Nke a wee na-ekwu na aka na-achị steeti Anambra bụ Prọfesọ Chukwumacha Soludo na o ketego ajị n'ume iweta mgbanwe ndị ekwesịrị inwe na steeti Anambra dịka ọ nọrọ nnọọ wee buru ibu na nsogbu dị na steeti Anambra wee na-achọ ka ọ hazite ya nke ọma. Ọ dị mma o. Ikpeazụ urge CP to build on success of predecessor. Aka na-achị steeti Abia Gọvanọ Okezi Ikpeazụ agwala onye kọmishọna ọrụ uwe ojii nwere ọhụrụ na steeti ahụ ka ọ gbakwa mbọ wee na-arụ ọrụ ya nke ọma dịka onye nke ritụrụ arịtụ nakwazi wee rụọ ya bụ ọnọdụ mmadụ inere ebe anya n'ọdụ wee kpụọ ogene ife ọ na-agwa onye kọmishọna ọrụ uwe ojii ọhụrụ enwe na steeti Abia. World Bank linked NAIRA crash to rising food and energy prices. World Bank linked NAIRA crash to rising food energy crisis. Nke a wee na-ekwu na ụlọ ọgbakọ na ụwa bụ World Bank wee na-ekwu na ihe mere NAIRA ji wee kụọ afọ n'ala ugbu a bụ n'ihi oke ngala ọnụ nke ihe oriri nakwazi nke mmanụ petrol nakwazi ikike ọkụ. Daily Sun. Ọ bụrụ ugbu a ka ị malitere isonyere anyị, ọ bụ n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Omochu. Andimanka Wedabata soldiers kill 8 terrorists, injure scores in gun duel in Niger military base. Nke a wee na-ekwu na ndị ọrụ soja ala anyị agbagbuola ndị osochiegbu mmadụ 8 merụkwazịa ọtụtụ n'ime ha ahụ na nkwarịta egbe nke ha na ndị agha isi ekwe ọnwụ a nwere na Niger. Ọ dị mma. Obi to release 7-point agenda today. Obi to release 7-point agenda today. Maazị Peter Obi onye nke ji ọkọlọtọ Labour Party wee na-azụ okwu onye isi ala ka a na-ekwu na ọ ga-ewepụta ọkpụrụkpụ ọrụ 7 bụ nke ọ ga-abụ nnọọ ebunye ya oche ọchịchị Naijiria gaa n'ihu gbado ụkwụ na ha wee na-arụ ọrụ. 7-point agenda. Ugwanyi tax Ohaneze on promotion preservation of Igbo cultural heritage. Ugwanyi aka na-achị steeti Enugu agwago Ohaneze ndị Igbo ka ha gbanụ mbọ hụ na ha na-akwalite njirimara ala Igbo ma chekwaba ọdịnala ndị Igbo. Ọ dị mma. Ugwanyi agwala Ohaneze ndị Igbo ka ha na-akwalite asụsụ omenala na njirimara ndị Igbo niile n'ihi na ọ dị oke mkpa. Ọ dị mma onye magere ntị ọkazi anaghị eji akpa ekechie ya ọnụ. Otu a ka anyị ga-esi wee gbadogodi ya na nke tata n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị. Anyị ga-agbaghepụzi egwu okwu aka iwe nwee ike bata wee tụta otu nke gị, mana ị ga-anaragodi m ozi a nke bụ ahụ etemasị enyi na nkwụ n'oge ihe mere ma. Okwu dị kpụrụkpụrụ dewanụ kpụrụkpụrụ wee kwuo ya ịbata dododo ekwuchọla mmadụ akatala onye ọbụla ekwekwala onye dara ibe wee chọọ ka ịtụba afọ naanị kwuo okwu dịka onye azụrụ azụ. Daalụ maka ị na-esonyere anyị ma gị gaa n'iru
sonyere anyị n'iru akwụkwọ YouTube na ọ dị oke mkpa tụsara anyị ozi a ka o wee na-echeso ụwa dum. Ndewo. Aha gị na-ebisa agbọ mama ọ gaa n'iru. Ị gasịrị gị ezigbo mmadụ ya gasịa 08151017777. Ndewo. Aha gị na-ebisa agbọ. Ọ dị mma. Ebe ndị tinye ọnụ ebe ahụ ndị gọvanọ ahụ okwu gbasara na ndị ahụ a na-ekwe n'anya kpọpụta nwoke ebe a ka m na-etinye ọnụ. Ọ dị mma. Nke a dabatara ugbu a n'akwụkwọ akọ nke Daily Post. Nke a wee bụrụ iji mee ka ịmata na onye isi ala anyị bụ President Muhammadu Buhari etinyela isi na mba London ugbu a maka ileta ahụike ya. Breaking: President Buhari travels to London for medical check-up. Onye isi ala anyị etinyela isi mba London maka ilekọta ahụike ya. Otu a ka o si wee dabata anyị n'aka n'akwụkwọ akọ nke ebe a Daily Post. Ndewo. Aha gị na-ebisa agbọ. No. Ya gazara gị Sọnị Bọbọ. Ijekwuza n'iru akwụkwọ YouTube ị ga-afụ m ka m nọ na awụrụ ndị Igbo nke ọma na YouTube na Facebook ị ga-ahụ m nke ọma. Ndewo. No. Aha gị na-ebisa agbọ. No. Dekwasara gị 08151017777. Ndewo. Onye ka ekwudo? Nwanne mmadụ. Ka ime? Amen. Mụ na gị. Aka m bụkwa onye ihe omega na-amasị. Chief Akeme Bọọlụ Martins Akeme ebe Izọgụ n'ihe eme. No. Representing Arụndị Izọgụ Parliament. Nwanne m ebe na-eji okwu ọnụ na-abụ ebe South East Gọvanọ na-ekwu sị na ihe mmepe karịa na na-abịa Igbo a na-akpọzi President Buhari ọ benye aka ga-achọkwa ndị ebu agụ ha nọ n'ala akụkụ. Nwanne m biko ndị ha batazi n'azụ ya gazere gị onye ọzọ wee bata. Ya gazere gị. Ya gazie. Ọ dị mma. Ya gazie ka onye ọzọ wee nwee ike bata mgbe tere aka anyị na-abanye n'iru akwụkwọ YouTube ka wee gụpụta ozi ndị n'ebe ahụ. Ndewo. No, Prince Ejike. Onye bata na ọgbọ Prince Ejike dị Ogbo, eji anyị odogwu n'obodo Queen ndị atọ n'ọtọ, bụ aka atọ ndị obodo ndị Ogbo ahụ. No.
ebe m na-eti ọnụ na nke maka ihe Peter Obi ịbụ eziokwu ana m ayọ ndị Naijiria ha leruo anya ọfụma ka a mara otu eji akwado nwa amadi a maka na onye anyị maghị achị anyị chịta anyị ọfụma na Naijiria a sọpọtụ m ihe Sọnị Bọbọ aka n'olu dị okwu agụ kwuru ka ọ dị Ekasịrị gị mama ọ dị mma ka anyị banye na YouTube ugbu a ya na n'iru akwụkwọ Facebook ọgụ ezue n'ebe God's love tegide ebe a wena asị m ihe ọma Chibuike hazụrụ mee isere obodo gị bụ ụmụ ọkpala Eziamamichi n'ime isi daalụ ị na-esonyere anyị nke ọma daalụ n'ebe God's love. Emmanuel Umemba ka Chineke nyere ala Nigeria aka otu a ka iso ekpe ya dịka ekpere n'ebe God's love agụọla m nke gị daalụ. Obiọma onye gbuna m ị na-ekene ekene ị na-arịọ ọchịchị etiti Naijiria ka ha tọhapụ Maazị Nnamdi Kanu bụ na-asị ka anyị jisi ike isere ụmụ nze wee zibata ozi nke gị. Ayọ obo ị na-ekene ekene wee na-asị isere ihe ọma na nzukọ ahụ ndị gọvanọ Anyi Igbo mere na bụrụ sọsọ n'okwu metụtara okwu ndọrọndọrọ ọchịchị ka ha jee ha kwuru nke a ha kwuru ya ọ dị ka ịghọtachara ihe kwuru gaziri gị maka na okwu anyị kwuru ha ekwugo ya ọ na-etinye ya ọnụ wina ibe isitere lọm ụmụnzi na-esonyere anyị ya gaziri gị ezigbo mmadụ. Stanley Oluchukwu Agụatakopa ịgbanwe akwụkwọ ego naira abụrụ nsogbu Naijiria ugbu a. Nsogbu Naijiria nwere karịrị akarị dịka na ọnụ ahịa ngwaahịa na-arị elu, ọnọdụ enweghị nchekwa jọrọ njọ. Odogwu ị nara akwado isi na ị nara akwado mgbanwe ahụ a chọrọ ịgbanwe ego naira ya bụ ịmarịa akwụkwọ ego naira ya gasịrị gị. Jideofor Nnabụ ya gaziri gị iwe na-asị ndị gọvanọ Anyi Igbo na ha kwugidesekwa ike ma nakwa ihe ha chọrọ ma kwụrụ gidigbam dịka ha pụtagoro ihe ugbu a ọ dị mma. Political campaign strategist Chijioke Ọkparaọha isoro were bere ị na-ekene ekene ọma nke ihe wee na-asị ọnọdụ enweghị nchekwa nke dị n'ala Igbo na ọjọọla njọ ka ọchịchị etiti Naijiria mee ihe maka ya ọ dị mma ya gaziri gị. Political campaign strategist Chikelue Nwafọ ọ dị mma isi ka anyị jisi ike n'ọrụ daalụ isere ụmụ nze daalụ Chikelue. Ifechukwu Ogbenna Chineke ga-enyere anyị aka n'ala anyị bụ Naijiria amen. Ogbu Celestine Tochukwu Ezenna ya ị na-ayọ gọọmenti etiti ka ọ tọhapụ nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu ka udo wee chịa n'ala anyị a ndewo ọ dị mma ya gasịrị gị Celestine otu aka isi dị ya. And that is some precious ozi nke ga-adabatala ugbu a isere ụga ịgbanwe akwụkwọ ego naira ọ bụrụ nsogbu ala anyị bụ Naijiria nwere ugbu a. Iwe na-asị na ihe siri ike kwa ụbọchị. Obi dị ka chi nke ga-adabatala iwe na-asị na okwu ị chọrọ itinye ọnụ na ya bụ maka nkwado onye isi ala bụ Buhari kwadoro imegharị akwụkwọ ego naira nke ala anyị bụ Naijiria na ịmatebeghị ihe mere ha jiri wee bagide ime nke a mana okwu gị bụ ka emekwala ka ghara ime ya bụ ihe n'ike ọ dị ma ya gazie ka ghara imebi akụnụba ụmụafọ ala anyị ya gazie. Prince Yonze Mike isere na mpi ka Chineke nabata mkpụrụ obi ndị ahụ tụfuru ndụ ha taa na steeti Enugu na-etize ezinụlọ ha aka n'obi ọ dị mma ọ dị mma. Godswill isere ụmụagụ Inyi na Oji River na steeti Enugu ịmarị akwụkwọ ego naira enweghị ihe ọ ga-agbanwe n'ala Naijiria na ha were godo ya bụ amụma wezụga n'akụkụ ọ dị mma ị na-ekenekwazi nwanne gaziere gị.
Udeze Livinus akụ na-esi obi ike n'isiokwu nke gị adabatala ugbu a. Isi ka udo nke Chineke dịrị m ya dịkwazịara gị. Dịka a na-ekwu na ego anyị bụ naira dara n'ala, ọ bụ na ọ kaghị mma ime ka ego anyị gbogote elu karịa ibupụta akwụkwọ ego ọhụrụ? Chineke gbachara anyị ọsọ enyemaka. Ọ dị mma. Ọtụtụ ozi ka na-adabatawo ana m agbakeri ya na ka dị mkpa ka mfụ na agụpụtachara m ya. Agụnata Pawa nke gị adabatara ugbu a ọ na-asị na ndị gọvanọ Anyi Igbo isi Ebubagụ jego dị n'akụkụ, na ajụjụ gị wee bụrụ aghọtara m ajụjụ gị, ya gaziri gị. Amara m ihe gbasara Buhari na Ebubagụ ka m ghara ịgụpụta nke a. Chukwu Ebuka onye buchi Evans OBC si ndewo ka onye nwe mgbe anyị ọ dị mma ị na-ekene ekene ọnụ. Daalụ Chukwu Ebuka. Ka anyị bụrụ oke ekwentị ka m ekute ume. Ndewo. Aha gị na-ebu isi agbọ. Mmadụ ka na-aya nnọọ. Ọ dị mma. Ọ na-anụ gị. Ọ dị mma. Ya gazie. Ifeọma ọzọ ị na-asị ka mkpụrụ obi ndị a niile nwụrụ ka ha zuru ike na ndokwa ya bụ ihe mberede dapụtara tata na steeti Enugu na Fọkọ na Asọ. Dị mma ka mkpụrụ obi ha zuru ike. Willie Nwosu, Buhari na-eru ụjụ maka ndị nwụrụ na mba India, mana enwebeghị ihe o kwuru maka ogbugba na-egbu ndị mmadụ na Benue steeti. Ọ dị mma, atụ aka isi wee hụta ya. Willie Nwosu sitere Ihite Owerri. na-esi Nzubechukwu nke gị dị ebe a ugbu a, iwe na-asị ndị nke nwụrụ na mba India n'ihi ndakpọ nke akwa mmiri maọbụ akwa ngafe zuru ike. Ọ dị mma ị na-ekwu na Buhari na-eju, kedụkwanụ maka ndị nke na-anwụ n'ala Naijiria? Ọ dị mma ka isi wee jụọ ya dịka ajụjụ. Isi Ezinna Benedict bụ aha gị, sere obodo ọma gị. Dịka a na-atụgharị akwụkwọ nsọ bụ Baịbụl n'asụsụ dị iche iche, ị chọrọ ka esi otu ahụ wee tụgharịa ajọ ndụ jupụtakwazara n'elu ụwa dum. Ịtụgharị akwụkwọ nsọ n'asụsụ dị iche iche apụghị ịmịta ezi mkpụrụ ma ọ bụrụ na ndị mmadụ ebughị ụzọ tụgharịa omume ọjọọ ha. Adịmaya gazisiere eke, anyị aghọtala isi apụta mmamao. Prince Dangos, anyị agụọla nke gị, mana izibatakwara ọzọ ya bụ nwaanyị nke nyere nwoke nsị ma tụnyekwa ya n'ime olulu mmiri wel. Iwe na-asị kedu ihe bụ nsogbu nwaanyị a? Isi Chineke ekwela ihe ọjọọ. Nwa okike gịnị ka Chukwu Daniel nke gị dị ebe a, isitere ezi awa na Ọsụ na steeti Imo. Ịgbanwegharị akwụkwọ ego naira ebe $1 nọ na narị naira asatọ, ya bụ 800 naira. Na ọ bụ ya bụ ogbugbo ndị ndu anyị ga-eweta enye nsogbu nke naira na-akụ afọ na ana. Iwe na-ekwu na ịmarụ ka ndị a si eche dị echiche ọbụla. Ọ dị egwu, ya gaziri gị ka isi wee dee ya. Willie Nwosu, daalụ, nke gị adabatakwala ọzọ. Anyị nwetara ozi gị mamawo. Gift ọnụnụ akụ isitere Ajị n'Oru West na steeti Imo. Onye isi ala ịkwado imegharị ego naira na akwụkwọ ego Naijiria abụ ya bụ ihe kacha mkpa, kama ọ bụ ịgbanwe ọnọdụ akụnụba ala anyị. Ọ dị mma, daalụ, ya gaziere gị Gift ọnụnụ akụ. Ada Chike Ifeoma Chibuike m isoro ekwula ọbịa. Iwe na-asị onye ọbụla wetakene akwụkwọ ikike voters card ya dị njikere maka ịtụnyere Maazị Peter Obi na ọ bụ ya bụ Mesaya na nke ọzọ na-abịa. Dịka unu nwere olileanya, otu a ka isi wee dị ya, Chibuike wee si otu a wee gọpụta ya. Edwin Nneto isere ụga, ị na-ajụ ndị gọvanọ Anyi Igbo ajụjụ tata na ọ bụ tata ka ha tetara n'ụra. Ọ dị mma.
Ndewo, onye ka ikudo? Aha gị na-ebi isi agbọ. Hi Chief, no. Daalụ Tony Atụnanya. Maazị Ụzọchukwu Miracle Ebubechukwu isitere okporo ọlụ. Ị na-arịọkwa onye isi ala ka ọ gee ndị gọvanọ ntị ma wepụkwazịa Ebube Agụ na ọ bụ ọganiru ndị Igbo ka a na-achọ. Ọ dị mma. Blessed Rich Kid nke gị adabatara isitere Eziawa Ọsụ na steeti Imo ka Chineke nyere ala Naijiria aka maka na ihe ala anyị chọsiri ike ugbu a bụ udo, dịka na enwe ihe dịka udo n'ala anyị a. Ọ dị mma, ị na-ekele Chineke n'isi ndị Omega. Ọ dị mma, ya gaziere gị. Kelechi Kelvin nke gị adabatala isi ehihie ọma ugwu anyị na ọhaneze ndị Igbo. Ihe ọ gwara ọhaneze ndị Igbo nyegara ịkwalite asụsụ omenala Igbo na ọ dabara adaba. Ị na-akwadokwu Huriwa n'okwu ha gwara Buhari ka ọ tọhapụ, ka ọ kwụsị ịtọhapụ ndị osochigbu ndị na-eyi ndụ egwu. Daalụ Kelechi Kelvin. Onye ọzọ n'ebe a bụ gị nwa Christian Nworie. Anyị nwetara ozi gị isitere Eza South na steeti Ebonyi. Ị na-akwado ndị gọvanọ ala Igbo dịka ha na-ebilite maka okwu nchekwa ala Igbo. Ya gaziere gị Christian Nworie. Onye ọzọ nakwazi ebe a bụ gị Kelechi Okoye na-ekene ka Buhari lanụ ezumike nka. Ọ bụ dịka ị na-ekwu na o jego mba London ugbu a maka ileta ahụike ya. Ọ dị m, ya gaziere gị Kelechi Okoye. Onye ọzọ nakwazi ebe a bụ gị nwa Chidebere nwa bichiri. Ị na isitere Eziagụ n'Orumba South. Biko ị na-asị biko ka ndị gọọmenti etiti hapụrụ n'oge Maazị Nnamdi Kanu. Ọ dị mma, ya gaziere gị. Nke gị dịkwazi ebe a ka anyị na-akpọpụtazi aha maka na oge anyị akwụla. Chukwuka Ume a na-edebe isitere Ezinifite, ya gaziere gị. Nwachukwu Kennedy Chinedu, anyị nwetara ozi nke gị, ya gaziere gị. Mbaise ka isi Prince Ezike, ya gaziere gị. Anyị nwetara ozi nke gị. Ọ dị mma, anyị bụrụ oku ekwentị a anyị achịkọ. Daalụ. Onye ka anyị kwudere ebe a? Nọ. Onye batara n'ọgbọ bụ Asọmba. Onye nke si ụmụna na-ehihi ala were afọ gị ajụjụ gazere anyị ụbọchị tara aha Jizọs. Ọ dị mma, nwanne ife si na chi. Nọ. Ihe mụ chọrọ ikwu bụ on the issue that says CGN. Ebe ndị CGN na-ekwupụta ka ndị politician ghara interfere. The CGN on their own is very weak. Amaka ha na-esi were shọt gwa onye isi ala ka ha bụ Maazị Nnamdi Kanu scale aga suru Bola Footage adịrị ya ka ha godi nke ha gbada anya n'ụwa ha go let them do the house first. Na-ekwu bụ gọvanọ Soludo, onye nke si na ya apụtago ugbu a ime ka Anambra steeti dị mma. Ya biko ya bụrụ anyị maka kọmishọna nwunye kọmishọna for education, onye nke President na-ede wepụta list wo a big flaws. Ya bụ woman be very active in her work. Uche ya dịrị ya ọrịa. Ọ bụ na ọ dịrị active. Ọ dị mma, ọkammụta Ngozi Chumude ọnụlụ olu gị. Ọ dị mma. Onye nke a amara m ihe idere aha gị ekwere mkpọkwata Daredevils de Sena. Ọ dị mma, anyị nwetara ozi gị, ya gazie. Amarala m na enwe ndị ọzọ zibatara ozi ka anyị gụpụta afọ ha. Ọ dị mma, anyị ga-agbadozi ya ebe a na nke tata. Unu asị unu deme maka isonyere anyị. Biko isi akụkọ niile agụpụtara na nke tata ma ntụnye otu a niile atụtara na nke tata, lekwa ebe ụlọ mgbasa ozi Omega 101.7 FM kwụ maka ha. Echiche na ntụnye otu ndị a niile
abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe mmereme a.